Igbo ndị nwe m na ndị nwe anyị ekele n'ụnụ. Unu ma enwere ife bụ ọfala, ọfọ ala. Anyị nọ n'akpọ, akpọ dị n'agụ ata. Agụ ata dịkwara na Anambra nke Nigeria. Etu a ka o si dị anyị na-ewetara unu mmemme a. Anyị ekele n'ụnụ. Soro na anyị ka anyị banye na mmemme a n'uju ka anyị fụ etu o si ara. Daalụnụ, anyị ekele n'ụnụ. Oh ya, ihe bụ ọfala abagharị ya obodo ndị ọzọ na-akpa ya ha dị iche iche mana ihe oriri bụ ọfọ nke ala. O weturu ọfọ ala akpụ si ya wetuo ihe kụọ ya n'ala taa ma ọ bụ mpu mmanya ndị akpụrụ na-akụ agbata obi ikwu na ibe ndị hụrụ ya n'anya obodo niile agbakọrọ o mee ihe ọ chọrọ ịgwa obodo a ya agwa